Igbo ndị ọma na-ege anyị ntị, anyị echekọtakwa ọzọ tupu anyị wee gasị ka anyị gbatịkwa ukwu fịarịkwa ọnụ n'ihi na a sị na nwatakịrị na-egbu opi na na-eme gịnị na ọ na-efichakwanye ọnụ. O nwere okwu nke anyị kpụ n'ọnụ, anyị ekwugo uru ọ bara ka anyị bịazikwa ka anyị nezikwa anya na ọghọm dị na n'ihi na gịnị ihe ọwụna nwere uru nwere ọghọm isi esi abata ọ ka ọkwa n'isi Mbe TV ka anyị nọ n'ihe niile na-eme n'obodo nọsi ike ebe anyị nọ ka anyị bịa ka anyị tinye ọnụ n'ihe ọghọm dị na ya. Nwanne nwoke Charles, ọghọm dị na ya ị na-anya ịma nji maka na ọghọm dị na ihe a wee sị maka ihe hapụ n'ihi na gịnị ama nji mgbaru mee gịnị gara ọgụ. Ọghọm dị na ya o nwere ike isi ekwute okwu dịka ndị nne na nna ha zụrụ ihe igwe ukwu nke gbagote ma ọkwa nke a na-akpọ laptọp ka e were eme assignment, ha gazi ha eme gịnị ha were na-eme ihe ọjọọ dị iche iche anyị ka na-abịa na nke ahụ n'ihi na anyị ka ekwu nke a ka anyị kakwere nke gbasara ụmụ akwụkwọ ndị nke na-aga akwụkwọ kwesịrị ije wee mee assignment, ha gazi ahịa ewere gịnị were na-eme gịnị na-ene na ụmụ nwaanyị gba ọtọ were na-ene nwaanyị ike ukwu iwee wụ na ihe dị ntu ahụ ọ dịghị mma. Mana ikekwa n'ebe ihe igwe okwu ahụ nọkwa ma ọkwa ọ kachasịkwa na nke a na-akpọ laptọp, o nwere ka ọ ya ahụ isi mee ya ọ ndị ma anya ya ofuma ndị na-eme nke ahụ tupu ị na-ebunye nwa gị nwoke a ma ọkwana nwa gị nwaanyị. O nwere ebe ya aga nke ndị oyibo na-akpọ settings, ị ga-adị o nwere ihe ya ahụ ịpịnyesi aka ọ chọọ ka ọ gaa nee nwaanyị ikwu ma ihe ụdị ya aha ama mpụta a na-eme eme mana ọwụ ndị ma anya ya ofuma ihe nwere ike ime ya ibe anyị bana na-azụ afịa ma papa ụfọdụ amalụ nụ ya mana ọwụ na ndị nna ya amaghị apịa ihe ọ ga-eme mgbe ọ na iji wee jechaa pụta ya ga-nenesia nke ndị oyibo na-akpọ history ihe niile ebe ijegasị o mepesịa anyị mana ụfọdụ ụmụaka na-alụ mpụ ụfọdụ amagwe history ejecha delete anya ihe niile kpofuo ilu na history ọtọgbọlụ nkịtị na ị gaa na nke a na-akpọ recycle bin si gị okpofuo ihe niile ọtọgbọ nkịtị ụmụazị ya a na-ekpu anyị n'ọkpa n'ime ọkwa na-adị n'obele olu ha dịcha na ntọntọ akpụcha ha tablet a na-adụ ya aka mgbe nke anyị wusileti na mkpụrụ ụdala eji agụ mgbakọ ka anyị na-ekpugharị mgbe keluje ụmụ ntọntọ ihe nwa a na-eme ihe na tablet wee wụrụ na ọzọ jọgburu ude na-esigbo nke kwuo nke na ọha nta akụkọ dịka ihu akwụkwọ nke akpọ Facebook ihe mere ya ka egwe na-ezirikọta ozi dịka ụdị ịgụchara akwụkwọ sekọndịrị mgbe ngwele ka dofu onwe ka isi pụta echi niile ihe eji nyawa ọha nta akụkọ nke Facebook wee dịka na onye na-achọ gị otego gị na ya na-agbapụta wee ọ malala n'afa gị jee na ya eluzie ohi akarịa na ya bụ ihe ohi karịkụziri ohi karịrị ihe mekwana ihe ndị ahụ ihe afọ ọtụtụ ụmụazị ndị nne na nna ha ziri ka ha gaa ụlọ mmụta ka ha gaa mụta akwụkwọ ha gazie ha na-aga were nke kpọrọ afa Facebook wee megịnị wee na-egwu ndị mmadụ chandu ejigo wee gwuo ọtụtụ ndị chandu a na-egwucha ma ndị ọcha mana ndị a na-egwukwana ihe ahụ kwana ndị dị anya ukwu ndị dị anya ukwu n'ihi na onye na-afụbere mbụ ọkọsị arụ ga-akọsị gị zinatara ya ego gị zitere ya nke onye na-afụbeghị mgbe ọnwụ na ọ gị nwere ga-eme ya ụfọdụ n'ime ha na-eme onye nwe nwoke osendị ya foto nwaanyị ọ ga-otinye onwe ya n'ọdịnaya nwaanyị ka mee ka gị na onye akwụkwọ ekwu ọchọ ofu nwatakịrị nwa agbọghọ nso gị na ekwu ebe esi ejide ụdị ndị ahụ ma ebe esi ejide ụdị ndị ahụ ọnwụ na nwoke ewe onye tinyere pikchọ nwaanyị ghọtara ihe ya sị ka gị na-eme nke a na-akpọ vidio kọl ị na-afụ ya na-afụ ọ ka m si eme ọtụtụ ndị ọnwụ na mụ na ya ama abụọ mgbe ịbịa sị ka mụ na ya kwuo okwu ma ọ ka mụ na ya eme nke a na-akpọ chatin meme gịnị ọnwụ na ọka ọ baa n'ihe ego ọ badara nọọ n'ihe ego ma ọ nọọ ihe biznes meme gịnị sị ka anyị abụọ mee gịnị vidio kọl ọ jụzie na gịnị ama mme vidio kọl gaa ma na onye na ihe bara na onye ntụkọ so onye ọnwụ na gị na-fụrụ na Facebook ya asị gị ga-esi ya ka gị na-eme vidio kọl ọ gbaa ọsọ hapụ onye ahụ delete ya wepụ ya na n'ihi na onye ahụ awụghị ezigbo ọyị ọ wayo ka ọ chọrọ igwu chandu ọ nwekwala ọzọ si ka nlụta ole aka ịma na ka abịa dịka obere ndụmọdụ nwere inye maka nke na-eji nyawụ ọha nta akụkọ azụ afịa maka ọnwụgo mgbe ọ bịa mee eluzie ibe anyị fabia azụcha anyanwụ afịa na ọha nta akụkọ elue ndị dispatchara adịghị ewejele nyanwụ afịa elu ejide nwoke akụgbue amara m ịnụgo nwebugo mgbe ya bụ ihe megasịrị na ọha nta akụkọ ogo mgbe a nụrụ ụdị akụkọ do na ihe ndị akwụkwọ ihe ọjọọ maka ọnwụnụ na-azụ ụlọ anya bụ afịa na ọha nta akụkọ nwelụnụ mgbe a ya eji gbuo dispatchara ada ma ya fọ na o wejebere ngwa afịa be onye ịma asị
onye ọbụla kwesịrị ike nkwụcha n'agbanyeghịkwa na ihe ọha nta akụkọ bara anyị uru iwere eji azụ azụmahịa ma ihe ọbụla iji eme ga-eme gịnị ga-eke nkwụcha. O nwere ka m were nke m wee malụ ya atụ. O nwere mgbe m chọrọ ire igwe okwu na-eyuzu bụ nsị na m achọghịzị ime gịnị achọghịzị m iyuzu eme etinye na ọha nta akụkọ wetago. Onwe ofu nwoke kpọrọ m sị na ya chọrọ ya m wetara ya anya mgbe ihe mere nsị oke ka ebe m ga-ewetara anya ya asị m bịaba ọfịs nsị ya bara m adịghị aga ọfịs ka anyị chọọ ebe ezumezu ndị mmadụ na-aga ọwụ na ebe a na-eri nri wụọ nọ ebe ọnwụ na ndị mmadụ ọnwụ nke ndị oyibo na-akpọ restaurant of fast food ka anyị mee gịnị ka anyị abụọ zukọ ebe a ọsị m oke ka ebe nke anyị ga-ekwu nsị oke ka anyị chọọ nke dị n'etiti nke ga-eru nyanwa nso rukwa m nwa nso. Ọ dị mgbe m chọrọ ịga wegara ma akpọ ya sị na m apụta akwụkwọ nya apụtazi anya apụtawa anyị abụọ mee gịnị anyị zukọ ebe ahụ onye ọbụla na-aga onye ọbụla na-afụ ihe na-emere ọ nweghị ihe a na-ezo ezo ọ bụghị ahịa akpa na-ewepụta ihe nke m chọrọ eresi ya ọkwụọ m ụgwọ m ewere ego ntinye na akpa onye ọbụla ga eru mana ị gasị na ka ị ga wegara onye ahụ n'ụlọ ọnwụ dịka nke ndị nke na-ewega n'ụlọ ihe niile ewu gịnị ike nkwụcha. O nwere ihe mmadụ ike nkwụcha ị na-anya fụ na ebe ị batara ị na-anya fụ ihe ndị na-ewe ike nkwụcha ị na-eda ha n'aka ike nkwụcha fụ na ebe ị batara na o nwere ka o si dị ọ na o nwere ka onye ị wetara ngwaahịa si wee ji ije agwọ ga-eme gịnị ga-ama na ndụ gị gịnị na ndụ gị na ọ bụrụ na ịma ihe na-eme na ndị ahụ nwekwa ike ịnapụ gị ndụ gị. Ọ na-eme n'ihe niile onweghị ebe ihe ọjọọ na-adịrọ ọ ihe ka mkpa mmadụ ime gị na ike nkwụcha ebe ị na-aga ị ga-enye ahịa ma ọ bụkwa na ebe ị na-aga ị ga-eme ihe dị iche iche ọ kachasịkwa na ọnwụ nọ na ihe nke anyị na-akpa na ya n'ọnwụ nọ ebe ahụ ka isi wee nweta ozi ka ị ga weta ngwaahịa ma ọ ka ị ga weta nke na ihe nada ha na-aga ga-eme gịnị ga-eke nkwụcha n'ihi na nkwụcha awụrụ ụjọ. Ka o si wee dịka dalụri nna nwanna nwekwalụ ịma abịa o nwere ohi nke mba fere mba ma ọ bụ nke onye nkịtị yali ya n'obi nke hakin ohi na ọha nta akụkọ butere ohi o nwere ndị nke ya eme oluo asị na onye aya na anọlụ bie ebe ọ nọ bie nkịtị o nwere igwe kọmputa o mee ihe na ndị nke ọya mana o chọrọ ụlọ ọba ego n'ọlụ onwe jee ego niile nọ na nyawa ụlọ ọba ego transfer anya chọọ akaụntụ dị iche iche kelie nyawa ego a na-eme ihe dị ntu ahụ ihe m ga-asị kene ndị ụlọ ọrụ na-afụ maka ọha nta akụkọ ihe ha kwesịrị ime ha kwesịrị ịkachasị ha nku mana odogo na-aka onwedele ụlọ ọrụ na-afụ maka ihe do na n'obodo Naijiria enwere ọsọ ndị nke ha fụrụ n'anya ụlọ ndị nke EFCC ndị nke na-afụ maka ma ụmụ mpụ na alụlụ anọ ndị a na-emegasị n'ọha nta ebe nke mụnwa na-ekwu dịka ndị ụlọ akụ o nwere ihe ndị ụlọ akụ na-eme mgbe ọbụla ha na-adị echenjiwe nke a na-akpọ koodu ha na-echenji koodu ha na-echenji ya mgbe ọbụla n'ihi na ọnwụ na ichenjighị ntụ anyị maghị onye dị aṅa onye arụrụ ala matagoro koodu ahụ megịnị o wee daa koodu ọ banye na nta akụkọ ụlọ akụ megịnị bụ ego dị iche iche bụ ego dị a na-eme so ka ha si eme ha na-echenji koodu mgbe ọbụla ụzọ koodu nwezugo iji zugo koodu inwetara na koodu ịbago n'ebe a na-ekwu ha kwụsịrị ị na-eme gịnị ị na-agbanwe akara eji abanye na ihe igwe ha dịka maka ndị ụlọ akụ nke kachasị mkpa onye ọbụla ịchọ ịba na ọha nta akụkọ onwe ịga na ị na-anya n'ebe aka ekpe ya n'ebe enu n'ebe aka ekpe ị ga-afụ ebe etinyere ihe dịka igodo ka ihe a na-akpọ ekwa kii ka ihe a na-akpọ kii igodo ị ga-afụ ebe etinyere igodo ọnwụ na ị na-anya na aka ekpe n'ebe enu na aka ekpe ọnwụ na ifuru igodo gị amara na gịnị na ebe ahụ ị nọ na gịnị na ọ dịghị mma na ihe ọjọọ ga-eme gị ebe ahụ ineda ha n'anya fụ na ifuru igodo ma na-echekwa ihe ofuwa ga-eme gịnị gị agbawa ọ kachasịkwara ọnwụ na ị chọrọ ime ihe ọnwụ na ị chọrọ ịzụ azụmahịa ebe ahụ ọ chọrọ ihe gbasara ego ineda ha n'anya n'aka ekpe n'ebe enu aka ekpe fụ na igodo a nọrọ ebe ahụ ga-eme gịnị gị agbawa n'ihi na echekwabaghị ebe ahụ echekwawa. Daalụ nwanne m Igbo ndị ọma ji eje mba na afọ ka anyị si wee na atụlinyewe ya n'ụbọchị nke taata oge anyị akụwagoli kwarapụ ịkwa ka anyị si na-alacha nyewe ụkwụ dịka na-alacha ube ọ dịzị ka chi eji na-eji ọ dịgasị na lukwulu gaba Igbo ndị ọma ya kene m unu kenekwu unu ọzọ gị nwe igwu iregwu isi ike n'oche nwere mkpụrụ anya gị na-abụ
gị n'ime igwe onyonyo ga masị gị daalụ rinna mgbe dịka mgba ka isonyekwala anyị mgbe ọzọ gbọ nna ahụ o nwere ikene ndị a kpọọ ma ihe na ngwongwo gị ndị a gasị tupu anyị adọbiri ya bụ ihe ọ na-afụgo nke ihe niile si wee gaa anyị etinyego ọnụ wee feresịa ihe niile ama na akọ nke anyị kọọ n'ụbọchị nke taa ị nwetara ofu ihe nke bara uru n'ime ya n'ihi na mmụọ nke nọkwa ebe a na nwekwara ofu ihe nke bakwara uru nke mmụọ amụta n'ihi na asị na-adị amụsị ihe amụsị ụbọchị ọbụla na chi ji wee fote ụbọchị ị kwesịrị iji wee na-amụ ihe ọfọ n'ihi na ọ naanị onye adọghị ya n'ala onye adịghị emezi mmụta n'ụbọchị nke taata anyị ekwugo ka uru ọ bara kwukwa ọghọm nke dị n'ime Igbo ndị ọma nke na-ege anyị ntị ọnwụ na ị na-anya na ihe onyonyo ị ga-afụ akara ihe nke soshal midia anyị ị ga-afụ anyị na @isimbido TV ị ga-afụ anyị na Facebook ị ga-afụ anyị na Twitter ị ga-afụ anyị na Instagram ị ga-afụ anyị na YouTube ebe ahụ ka ị ga-awe gaa ihe ọbụla nke ị chọrọ ịfụ gbasara Isimbido gị afụ ya ebe ahụ udo dịrị ọnụ daalụrị nne nwanna Vincent unu anụgolo ka ihe okwu asị na aka dị onye mma nyaghị n'isi ihe ọna gbasara ọha nta akụkọ ihe ọma nọ na ya ihe ọjọọ nọ na ya nọ ogolonụa dị na-abụ ọgbara nke karị ya mma ị na-eje na nyawa ọha nta akụkọ ọ dị mmadụ sie mma ike ka anyị nche niile nwee ike tinye aka na nyawa ihe gbado ọha nta akụkọ ka ndụ anyị nwee ike dịtụla anyị mfe mana nke ọnwụ na ị na-emezi na ya sị na o ji akwa asa alụ ya mala onwe ya ana m ayụ na yosi na ike ọka ụmụ obere maazị Charles Oyikwe bụ onye nke eji iche oko malụ n'ọgbada Isimbido telivishọn ana m asị unu ụgbọgolo meele mụ na nwanna Vincent anyụ ya megakwuzi elu unu mịalụ onye agbata obi unu anyụ n'ofu n'ofu sonyere na anyị mgbe dịka mgba n'izu ụka ọzọ na-abịa abịa